Ndị be anyị ekene m unu. Afa m bụ Adaebedike, ada ndị Igbo. Ụmụ Igbo birikwanụ nke onye chi ya zere. Ihe onyonyo nke ọzọ anyị mere, anyị kwuru maka onye ụwa. Onye ụwa gị bụ your reincarnator, onye nọọrọ gị ụwa. Ị na-ege asụsụ Igbo, ọ bụrụ na ị maara asụ asụsụ Igbo ọfụma, ị ga-eji asụsụ Igbo wee na-amụta omenala Igbo. Amụọ nwa n'ala Igbo, a na-asị kedu ihe o rita? Kedu ihe o rita bụ kedu ihe ọ bịara ime n'ụwa? Ya bụ kedu ọrụ Chukwu kenyere ya n'ụwa ka ọ bịa rụọ? Ọ bịara ịrụ ọrụ ka nwoke ka ọ bịara ịrụ ọrụ ka nwaanyị n'ụwa nke a ọ nọ na ya? Ọ na-abụkwa pụtasị kedu onye oyi? Kedu onye oyi bụ kedu ahụ iyi? Ya akwa iyi, ebe a ka esi nweta the word kedu ahụ iyi. Kedu ahụ iyi? Kedu onye oyi na-arụ wee bịa n'ụwa ya nke a? Ahụ a iyi wee bịa bụ ihe a na-akpọ onye ụwa gị. Onye ụwa gị nwekwa plans nke ya o ji wee bịa n'ụwa nke a. Ya bụ na ị ga na-arụkọ, ị ga na-ege ya ntị, na-aghọta ihe ọ chọrọ ime n'ụwa ya nke a, ka ị wee nyere ya aka wee metọpụ ya. Maka na m gwa gị na ihe ọbụla anyị mechaa n'ụwa a, anyị ga-anachitekwa azụ metọpụ ya. Ya bụ onye ụwa gị, gị na ya ga na-arụkọ. Mmadụ nwere ike ịlụ ọrụ mmadụ na-abụ ụwa. Ya ka anyị na-akpọ ejima. Ị ga na-afụ ndị yiri onwe ha, amụ ejima ha bụrụ identical twins, ha eyi onwe ha, nwee ichiche ọfụma. A na-asị hey, mmadụ na-abụ eyika, ịma mma onye bụ onye. Ofu onye bịara ụwa ugboro abụọ maọbụ atọ. Ya bụ na ndị yiri onwe ha ma ndị dị otu ahụ adafụ ọbara onwe ha. Ha kwesịrị na-emekọ ihe, na-emekọ ka nwanne, na-emekọ ihe niile ọnụ maka ha bịara ịrụrụ onye ụwa ha ahụ ọrụ. Elekwazị anya ọrụ ọ bịara ịrụ buru ibu, ya ka o ji gbaa ịbụa maọbụ ịtọ. Biko ụmụnne m, ka anyị kaba ahụ marụ onye bụ onye ụwa anyị. Ọ bụ na ọ ga-ekwe anyị omume. O nwere ihe a na-akpọ iyi ụwa. O nwechara nkwa dị iche iche anyị kwechara tupu anyị abịa n'ụwa a. Anyị bịaza n'ụwa a, aghọgbuo anyị sị anyị mewe ya otu a ma mewe ya otu ọzọ. Ọ na-enyezi anyị nsogbu. Biko nụ, ka anyị chọpụta nkwa anyị kwere. Ị ga-esi mara nkwa anyị kwere bụ ụfọdụ ihe ị na-achọ ime, ụfọdụ ihe ị maara eme, onwe onye kụziri gị ya. Ọzọ bụ na ị nwere ike ikwe nkwa na ị ga-anụ nwaanyị n'ụwa nke ọzọ. Ị bịaza n'ụwa nke a, ijuzie na ime anụ nwaanyị, ọ na-enye gị nsogbu. Nsogbu dị n'ala Igbo kịta bụ na ụfọdụ ndị be anyị na-abụ ya na onye ụwa ha na-ese okwu, ndị mmadụ asị nọ agwụ. Maka na gị na onye ụwa gị na-ese okwu, ọ ga na-eme gị ka ọ na ị naghị aghọtacha ihe ị na-eme, ka onye ahụ a na-ekopụ ekopụ. Ụfọdụ asị nọ agwụ na-eme onye, ọ bụghị agwụ na-eme onye a. Ee, e nwere mmụọ agwụ, mana mmụọ ahụ na-adị na obu dị iche iche. Ya bụ ndị nna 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 ha na-arụkọ wita mmụọ ahụ. Maka nyochata n'ihe onyonyo nke ọzọ anyị mere, anyị sị na mmụọ niile dị n'ala Igbo na-arụkọ with agreement. Ya bụ na ọ bụrụ na agwụ adịrọ na be unu, o nwere ihe gbasara gị na ya, o nwere ihe gbasara ya na onye ụwa gị. Mana gị na onye ụwa gị na-ese okwu, o nwere ike na-eme gị ka onye ara na-ayị ma onye na-eko eko, mana ọ wụghị agwụ, na ọ gị na onye ụwa gị na-ese okwu. Maka na onye ụwa gị chọrọ ije Eke, gị nwa chọọ ije Nkwọ, ọma na-adaba. Gị na onye ụwa gị kwesịrị ịdị na-arụkọ. Ịmara ihe ahụ ọ chọrọ imetọpụ n'ụwa, metọpụ ya. Agwa m unu sị unu na anyị dịka players na-agba bọọlụ n'ụwa anụnwa ya nọ. Ya bụ na echenjigodi gị, chenjie player, tinyekwa another player na your position. Player ahụ bịakwa gbawakwa ihe anyị na-agba. Ọ ihe anyị na-eme. Ya bụ na onye ụwa gị arụchago nke ya, na gị nwa bịazie banyekwa na position ya, yirikwa ahụ ya bịa. Ị ga-arụkwa ihe ahụ ọ na-arụ mgbe ahụ ọ nọkwa n'ụwa nke ọzọ. Ọzọ bụ na onye ụwa gị na-anụ akpa na be unu, asụsụ be nna gị, asụsụ village unu, asụsụ ahụ eji mmalụ ndị nna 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 anyị, na-abụgo oyibo maọbụ Igbo izugbe. Na-ayọ ndị Igbo biko, ka anyị sụba asụsụ akpa na be anyị. Ya ka onye ụwa gị na-anụ. Onye ụwa m na-anụ asụsụ be anyị, asụsụ be nna m. Ị kwesịrị na-akpasị ya nkata n'asụsụ ahụ, na-asị ya biko, dee ihe ị chọrọ ka m mee, dee ihe ị chọrọ ime. Ị kwesịrị na-akpasị onye ụwa gị nkata.
Yipụcha na ihe a e nyere anyị ka anyị kpuchie ntị, na-egenụ onye ụwa gị ntị. Ịnọrọ sọ gị, ị na-agwa onwe gị okwu, ị na-agwa onwe gị okwu, na-asụ ya n'asụsụ gị unu. Ịfụ na ọ ga na-agwakwa gị okwu. Onye ụwa gị na-esensikwa evil. Ya bụ ọ bụrụ na ihe ọjọọ chọrọ ime gị, onye ụwa gị nwere ike, o nwere ka ọ ga-esi mee ahụ gị akpata oyi awụọ gị ma ofu ihe mee gị, isi ebe ahụ pụọ. Ịpụọ ihe ahụ eme. Your body, ahụ onye ụwa gị na-esensi evil. Ụfọdụ nwere ike chọọ ịba ụgbọala, onye ụwa ha eme afọ saba ha. Ha pụọ ka aja nye ọsọ, moto ahụ eju pụọ. Amezia moto ahụ enwe accident, asị ọ kakwara ịnọ na moto nke a. Ọ ya ma onye ụwa gị nwere ike inyere gị aka wee zọta gị ihe hapụ ime gị. Ya bụ na anyị kwesịrị ka anyị na onye ụwa anyị na-akpa. Onye ụwa gị na chi gị na-arụkọ. Chi gị na-azọ gị, onye ụwa gị na-azọkwa gị. Ọzọ dị ka ibe wee bụ na onye ụwa gị nwere ike ịbịa ụwa ka nwoke n'ụwa ya nke ọzọ. Ọ bịaba n'ụwa nke a, ọ bụrụ nwaanyị. Ya ka anyị ji ayọ ndị Igbo biko ka anyị na-ajụ ajụjụ, jụọ ndị nne na nna biko kedu onye nọrọ m ụwa, kedu onye ọ dị gị ka ọnyanwa. Ma ọ bụrụ ndị fụrụ ndị nna nna ha anya, ma ndị fụrụ nna ha ochie ma nne ha ochie, asị gị nọ nne gị ochie ma nọ nna gị ochie, ka o si eme. Mana na ị bịara ụwa nke a bụ ihe kacha mkpa. Ụwa nke a ị nọ na ya, ahụ iyi wee bịa ka ị ga na-arụ ọrụ ekenyere gị. Ya bụ na ọ bụgodị na onye ụwa gị bụ nwoke n'ụwa nke ọzọ, ị bịazi ụwa nke a bụrụ nwaanyị, ị ga-arụ ọrụ ka nwaanyị. Ọ bụrụ asị gị na ị na-eme ka nwoke, bido mebezie ka ụmụ nwoke. Ọ bụrụ gị nwa kere onwe gị. Chukwu kere gị ma ihe o ji kee gị nwaanyị. Ọ bụrụ na asị gị na ị na-emezi ka nwaanyị, mebezie ka ụmụ nwaanyị, mana iyi ahụ nwoke. Chi gị ma ihe o ji wee kenye gị ahụ nwoke a ka ị rụọ ọrụ ka nwoke. Abịazina na-azọsa ụmụ nwaanyị ihe ọrụ nke ekenyere ma ọzọsaba ụmụ nwoke ọrụ nke ekenyere. Ị nwekwara ike ịrụ ọrụ ka nwoke na nwaanyị. You can use both your masculine qualities and your feminine qualities n'ụwa nke a. Ya bụ ị nwere ike, ọ bụ na ka m were ya na ị mara esi nri, ma ị mara edozi ụlọ, ị mara arụ ọrụ nwaanyị, ị nwekwara ike iji ya rụọ ọrụ ị chọrọ ịrụ. Ị nwekwara ike iji nke ọ bụ na ị mara eme ihe ụmụ nwoke, ị nwekwara ike iji ya rụọ ọrụ ị chọrọ ịrụ. Mana abịa n'ihe dị ka ịnụ nwaanyị maọbụ ịnụ nwoke, ị ga-anụ, ọ bụrụ na ị bụ nwoke, ị ga-anụ nwaanyị. Ọ bụrụ na ị bụ nwaanyị, ị ga-anụ nwoke. Ka m were onwe m maa atụ, onye ụwa m bụ nwoke. Mana n'ụwa nke a m bịazi na-arụ ọrụ ka nwaanyị, mụta di, mụta ụmụaka. Ya bụ ka anyị hapụzi na-enwe nghọtahie, onye a na-eme ka nwoke, o merezie ka nwoke gaba. Like ndị a na-eme gay kịta, ọ dịrọ mma. Ma ọ bụ ndị na-eme ihe ụmụ nwaanyị na ha bụzi na ha laikiri ụmụ nwaanyị, ọ dịrọ mma, ọ bụrụ omenala Igbo. Onye ụwa gị nwere ihe ọ na-arụbu n'ụwa nke ọzọ ọ bịa. Ọ bịa n'ụwa nke a, ọ chọkwa ịrụ ya. Ụfọdụ n'ime anyị na-emezi abịa ha jee gụchaa ihe dị iche iche. Ha gụchaa ya, ha bịazie chọpụtazi ihe onye ụwa ha chọrọ ịrụ. Ha arụwazie ya, ha na-arụzi ya, ndị mmadụ a na-amụ ha amụ. Ọ dịrọ mma. Ụfọdụ n'ime anyị ga-aga chie fada ma onye ụwa ha chọrọ ịkụ ogene, ma na onye ụwa ha chọrọ ịma mbem. Ụfọdụ ụmụnna anyị ndị chi fada jee nụọ nwaanyị mgbe ha chọpụtazi ihe onye ụwa ha chọrọ ịrụ. Ndị mmadụ a na-amụ ha. Biko ife ụmụnna anyị na-eme ụdị ha, amụzina ha amụ. Ife ụmụnna anyị na-emebe ihe ọzọ, emechaa mewezie ihe onye ụwa ha chọọ ka ha mee, atịzina ha ọchị, asịzina kedu ihe fada ji nụọ nwaanyị, ma ọ kedu ihe o ji kụwa ogene, ma ọ kedu ihe o ji. Ọ dịrọ mma. Ihe o gosiri na ọ rụwago ihe ahụ ọ bịara ịrụ n'ụwa, ị ga-akwado ya. Ọ bụrụ na ịfụ onye dị otu ahụ, biko kwado ya. Ndị nne na nna, ọ bụrụ na nwa gị nwoke chiri fada nụọ nwaanyị, biko kwado ya. Asịzina na ihe o mere adịrọ mma. Ihe o gosiri na ọ na-arụzi ihe onye ụwa ya chọọ ka ọ rụọ. Nye ya nkwado ọbụla ị ga-enye ya. Ya bụ na ọ rụrụ ọrụ ọ bịara ịrụ ụwa. Ụfọdụ omume ndị be anyị ụfọdụ na-eme kịta na-akparị onye ụwa ha. Ihe dịka ịkpọfu ntị, ma nwoke ịkpọfu ntị ma nwaanyị ịkpọfu ntị, ọ bụrọkwa omenala Igbo. Ihe ndị a niile bidoro na slavery, mgbe a bịara ree ụmụnna anyị. Mgbe a ka ebido kpọfuba anyị ntị, maka ọ na-abụ ndị na-ere mmadụ ha na-anụ akpa na be anyị. Ya bụ ha bịa zuru mmadụ, ha kpọfuo ya ntị ka ha wee mara onye nke bụ onye nke ha kpọtara, ka ha wee kwụọ ha ụgwọ. Ụfọdụ bụ chain a anyị na-eyi n'olu, ma ndị na-akpọfu imi.
ma ndị na-agba ihe n'isi. Ihe a niile anyị na-eme abụghọ omenala Igbo na-akparị onye ụwa anyị. Onye ụwa gị nwere ike n'ụwa nke ọzọ ọ bịa, ọ bụ nnukwute mmadụ, ọ bụ ọgaranya, pụtazịa ị na-eyi akwa dọkara adọkasị nọ fashion, maọbụ ị na-eme isi gị ọ dịka isi ndị ara, ọ ga-eme ọ na-ewe onye ụwa gị iwe. Ihe ọbụla ga-emetụta ụbụrụ mmadụ ga-esere ya na onye ụwa ya okwu. Ya bụ ihe a na-ese ese maọbụ ihe afịfịa maọbụ ọgwụ a na-agba agba ma ndị na-agba mkpụrụ mmiri, ihe ọbụla ga-eme ka ụbụrụ gị hapụ ịdị na-aghọta ihe ahụ gị na-ekwu na-esere gị na onye ụwa gị okwu. Ọzọ dịka ibe ya bụ na ụfọdụ ụmụ nwaanyị anyị na-eje pọmpụ ara, pọmpụ ike. Ụfọdụ a na-akwanye isi dị aṅaa na-adịrọ mma. Ihe onye ahụ na-eme bụ na onye ahụ na-akparị onye ụwa ya. Ọ na-agwa onye ụwa ya na n'ụwa ya nke ọzọ ọ bịa na ọ jọrọ njọ. Ya bụ n'ụwa nke anụnwa na yanwa dị nchaajị na ya ga-edizaịn ya otu o si sọ ya. Ụfọdụ esekasịchaa tattoo n'ahụ na-akparị onye ụwa ha, na-agwa onye ụwa ha na ọjọka. Ọ dịrọ mma. Ụmụ ihe a niile na-eweta esemokwu ebe anyị na onye ụwa anyị nọ. Ibu ọnụ abụrọ omenala Igbo. Ụfọdụ ụmụnne anyị na-eso otu ụka ma ndị ka na-eje ụka na-eje asị ha mee fasting, ha buo ọnụ na ọ yanwa ga-eme ka ụwa dịrị ha na mma. Ọ bụrụ eziokwu. Ị na-eme 100 days fasting, 50 days fasting, 60 ihe a niile, ọ wụrụ omenala Igbo. Ihe ị na-eme bụ na ị na-ata onye ụwa gị afụfụ. A sị gị na ị na-ata anụ arụ gị afụfụ. Kedu ihe anụ arụ gị mee gị ị ga-eji na-ata ya afụfụ? Biko, ọ bụrụ omenala Igbo. Ụfọdụ ihe a na-ekiri ekiri dịka ihe onyonyo ụfọdụ anyị na-ekiri, ọ na-akpasu onye ụwa anyị iwe. Ya ihe a na-akpọ horror movie ma scary movie bụ ịkpasu onye ụwa anyị iwe. Maka na ụfọdụ bụ ndị egburu egbu tupu ha anwụọ. Ị na-ekiri ihe onyonyo dị aṅaa dị otu ahụ, ọ na-akpasu ya iwe, ọ na-echetara ya ka o si nwụọ n'ụwa ya nke ọzọ. Ịnọkọta ịfụ mmadụ o kirichaa ihe onyonyo dị iche, o webe iwe, webi ya iwe, ọma mma na o cheteere ya ihe dị omimi. Biko ka anyị gbado anya n'ụdị ihe anyị na-ekiri, ihe onyonyo anyị na-ekiri. Ihe ọbụla ga-emetụta ụbụrụ gị, wepụ aka na ya. Ihe ọbụla ga-eme ka ụbụrụ gị na arụ gị hapụ ịdị na-arụkọ, biko wepụ aka na ya. Ya bụ ihe eji asị mmadụ, are you out of your mind? Ya o nwere ihe ị ga na-eme a na-ajụ gị, are you out of your mind? Maka na your mind bụ the machine Chukwu kepụta ga na-eweta ozi n'ahụ gị, na-ewetakwa ozi na mmụọ gị. Your mind bụ the mediator between your soul and your body. Ihe ọbụla ahụ gị chọrọ, ọ ga-agwa gị na your brain. Ihe ọbụla chi gị chọrọ, mmụọ gị chọrọ, ọ ga-agwakwa gị. Ha ncha niile n'ụbụrụ gị. Ọ yanwa mee ihe ọbụla metụtara ụbụrụ gị, biko gbara ya ọsọ. Ya bụ biko ụmụnne m, biko ka anyị na-echetakwa na omenala Igbo, ngwongwo eji mara anyị na-akụwasịsị. Ka anyị na-echetakwa otu esi mara anyị na njirimara ndị Igbo, ma ihe anyị na-eri, ma akwa anyị na-eyi, ma ejiji anyị na-eji, otu anyị si ekwu okwu. Biko ka anyị na-echetakwa otu esi mara ndị Igbo, ka anyị sụbakwa asụsụ Igbo. Ọ ga-enyere anyị aka ịhazi onwe anyị. Ọ ga-adịrị anyị na mma.